Ndị be anyị, ekene m unu. Ka onye chili ya zelu. Aka m bụkwa nwanne unu, Ada Ebube Dike, ada ndị Igbo. Achọ m ka mụ na unu nọlịa ka m yọọ unu ka m si ayọkwa. Biko nụ, ndị be anyị, ka anyị dozienụ be anyị. Ife m chọọ ikwu taa bụ na achọrọ m ịgwa, ịjụ ndị be anyị, kedu onye bụ onye Igbo? Kedu onye bụ onye Igbo? A sị gị kedu onye bụ onye Igbo, ị maara onye bụ onye Igbo? Ọ ndị Igbo bụ ndị Chukwu ji alụ ọlụ n'ụwa. Ndị Igbo ka Chukwu ji eme ihe niile ọ na-eme n'ụwa. Onye Igbo ka ị ga-enye ọfịa, o mee ya ụzọ, o mee ya afịa, ọ lụọ ya ụlọ. Obodo ọbụla chọọ ka befa mepe emepe na-akpọ ndị Igbo, nye ndị Igbo visa, yọọ ha biko kpọnye ha ụmụ nwaanyị ka ha dozielu ha be ha. Ndị Igbo bụ ndị Chukwu ji eme ọnụ, ndị Chukwu ji eje ozi, ndị Chukwu ji agọzi ụwa. Onye ka eji si ebe ọbụla iji eme ifuru onye Igbo, ma na Chukwu anọrọ ebe anwa. Ndị Igbo, biko, natabazianụ ka anyị dozienụ be anyị otu anyị si dozielu ndị ọzọ befa. Obodo niile a unu na-agbaga, obodo niile a ndị be anyị na-eje kịta, ndị be anyị sokwa ruo obodo oyibo, jebe ebe niile ị chọrọ ije, jụba ase, ị ga-afụ nọ ndị Igbo. Mgbe a na-eme slavery, onye ọbụla gote nwere onye Igbo bụ nya o ji ego. Ndị Igbo esika, ndị Igbo siri ike. Nwoke Igbo bụ dike, nwoke Igbo kara aka nụnụ. Nwaanyị Igbo malụ mma dị egwu nụnụ. Nwaanyị Igbo ka eji eme ọnụ. Nwaanyị Igbo bụ enenebe eje ọlụ. Mana kedu ife na-emezinụ ndị be anyị? Anyị na-elozozikwa ndị anyị bụ, anyị na-arapụzikwa onwe anyị. Biko na ụmụnne m, biko na ka anyị wetuo n'obi, ka anyị nataba dozie ebe anyị. Ana Igbo amakakwa. Nnekonu sọsọ nne ndị Igbo nekene nụ, sọsọ ihe Chukwu hapụrụ anyị. Igbo, Igbo nwere ihe niile. Igbo nwere mmadụ, Igbo nwere ego, Igbo nwere ana, Igbo nwere ihe ọbụla ịchọ n'ụwa, anyị nwee ya. Biko nụ, ka anyị nata nụ dozienụ be anyị. Biko, ọkwụnụ na-azọ Biafra na-azọ ka edozie ebe anyị. Hapụ kene na ihe a na-azọ azọ, ka anyị mebezie ya emebe. Bụ ihe ahụ niile ahụ anyị na-azọ, a na-azọ Biafra, a na-azọ na ka anyị mebe kene ya emebe, ka a na-afụ ya anya. Onye ọbụla na-azọ Biafra, ka m gwakwa gị eziokwu, ana Igbo jụrụ ajụ. Onye na-anụsọ ọgụ bụ ana Igbo. Anytime ị na-anụ ọgụ, si na ị na-anọsa ndị ọcha ọgụ, ma ị na-anụsọ onye ọbụla ọgụ na-egbu ndị mmadụ n'ala Igbo, ebe a ana Igbo ka ị na-anụsọ ọgụ, na ọ bụrụkwa ndị outsider. Anyị na ana Igbo bụ ofu. Ya bụ nwaanyị mụọ nwa, nwa achọba aja ọ ga-ata. Anya na aja a bụ ofu. Biko na ụmụnne m, biko nụ, ka anyị natanụ dozienụ be anyị. Dododonu, biko, aka m na-ayọkwa, biko nụ, natanụ ka anyị dozienụ be anyị. Igbo ga-adị, Igbo ga-adị, ọ ga-adịrị anyị ncha niile na mma. Isee.